name video no and the video can name because when I name this video. Igwe Credo me. And it drew my mind back to something uncle 2 days ago about the other bloggers na nearby. And before I'm not a blogger, but I'm a blogger. And when I call you never just that of passion can generally have. Out of my blog, I'm a video analyst. I'm a video producer, video analyst, Saga. Because I know cook up news in another Hoshoya, or bloggers ne cook up news another Hoshoya. I've never posted something I'm not sure. Or if video I worry yet on it supposed to. So I'm a video analyst and a video creator. So this guy gonna scream Igwe Credo when he open the video that I really want people to pay attention on. Because most of our people they made that mistake always. And then they can this video at you one second share and they can end this video when you went to buy. Gementi ka nkọwali ife mala gbasara Facebook and content creation. Ma agwa nke eziokwu because onwere onye nsende. Ụmụ group chat na ụmụ association va na-eme ya onwere nke nnọ ya. Onwere onye na control mụnwa wa ọganishi onwe m. I no send you, I no send who you be. Content creation bụ a self-centered business. Kewe ma content creation ndị na-achọ iwe na-ewu ewu ma ihe ba eme ka ba wee gbala ego on the social media. And na social media awulugo a platform for gossip. Gị nwa we businessman, gị nwa we responsible man, gị nwa we family man, gị nwa we politician. Iwe kunye we je kpọkọ content creators kwụọ ụgwọ ka ba bịa tiri ya ọnụ n'okwu gbasara business ma okwu gbasara iwe na-achọ ime. Mala na ka ba tiri ya ọnụ na datin. Let me say for instance na iwe politician, content creators bịa na ịkwụ ụgwọ ma ịsakọlọba nyewe ego ba na-ekwunyeri another person gị na ya na-azọ ndọrọndọrọ ọchịchị ya chọkwa ewe contact kwa the same people. Kpọba meeting abịa na da meeting ekwuo na inyeba 1000. Onye abụ kpọba the fresh meeting we can decide to give them 5000. If over turn or kunyebele onye abụ. It is a survival of the fittest business. Nobody, no content creator send your papa nyash. Wekabulu nka country na akpọ onye ọwụ n'isi n'ana. Facebook no dey pay money like before. Facebook don't wisen up. You got to go. Facebook change policy. So onye ọwụ na-achọ iwe oye eme ka o buru ike, ka ọ lụọ ụna, ka ọ gbape ụna, ka ọ gba update, ka o go moto gba update. So that is just it. Iwe jike ọlụgị na ndị content creator na ọwụ na onye abụ na-eme stand-up comedy. Kpọ onye ọlụ ọbịa meli stand-up comedy na ọwụ na ọ na-eme MC. Kpọ onye ọlụ MC na mana ọwụlụ na iwe gbasara politics. Ịma na aya apịawaghị azụ. They go come collect your money. Hapụ n'ebe enyi onye ọzọ akpọ na lukwu ya ego tụgharịa ghọrọ chameleon pịasuwe gị nwa nyewe ego gị nwa wụ the first person nyewe ego. There is no two ways about it. So mụnwa wụ Igwe Credo ya ekwu nwe because onwere onye wụ ọga ma I no send you, I no get your time. Just few content creators na this southeast ka na-akwanyere ugwu. N'ime ndị content creators niile nọ na southeast, onye na-akwanyere ugwu ọfụma nya onye wụ the most legit and real content creator. Ma fubele any dent on him wụ MC Ezegetive. That guy bụ ka masị na ọ bụ. He is a pope when it comes to content creation. Ama nya ọ na-awụ nnọkọta na-eche ka MC Ezegetive ọgụlụ akwụkwọ to PhD level. The way he packaged himself, anụnụbeghị m na onwe manager. The way he packaged himself in this social media, if MC Ezegetive, that guy onwere imitation. You can never ever see him. Ebe a na-akpa nkata ka ya esi megide mmadụ
Onola ebe abo ya rekwukpam. He will not support, he will not be against. Oya rekwukpam. O distant onwe from there. In fact, I'm saying all my role model when it comes to umuye content creation and media. And that is why Oji Agalia. I don't sure no one any Southeast content creator Ezegetive afueganya na this social media in onime. MC Ezegetive. Onyawo nkenke enyi na achu igwe enyi also. And whenever you are doing business with him, we're confident. Whenever you are doing business with him, they proud need to make business with such a person. Onwere enemy with anybody. Ono leba na akpa nkata ka emegide mmadu o ya rekwukpam. Ogbunu nkiti. His spirit doesn't accept anything ye emegide mmadu ibie. Ana ekwu okwu ọma about you. Ona-ekiliwa. Ana ekwu ajo okwu ona. He will not support. He will just distance himself. That guy kwesị iwe a reverend father or a bishop. He has never involved himself in anything saga, anything made this. On a group chat back I see where cotton mud. Fodon down a lego ban social media jekoliwe. MC Ezegetive on here. So if you want to do business with a content creator that will give you value of your time and your money and your acknowledgement, Chawa MC Ezegetive. He is the best. Enwekwe ndị ọzọ dịkwa mma o. Mara akpọbazi onye ọwụ na afa. Mana eji m Ezegetive as a point of contact to all the well-meaning content creators nọ na Southeast. MC Ezegetive. Ekwu enye nwekwesị ewu the leader, president content creators Southeast ma ọwụ na enwere an association dey like that. He is not biased. He is not biased. I'm leadership or area because leadership will entail that you sometimes do things that you are not supposed to do. That guy, the genuine, very, very genuine. And we other content creators who know Southeast, they quite genuine. But I'm using Ezegetive as a point of contact. Ezegetive nwere never na-ekwu ajokwu about you banket. Tinye ọnụ solu support or ya banket or no only. He doesn't involve himself in anything crash. So if you want to do business that will bear good fruit, just your MC Ezegetive. Oh, walk with you. He will stand with you forever. Also, when you will na contract, get your spy. He will remain firm with you. Get your only in good times. Over the contract, get a MS spy. Echini never cut away kuba joke about you. Not remembering na unwelumbaba lilegoi. No unwelumbaba oga. No unwelumbaba zaisa. That guy is exceptional. So whatever business you are doing with him, it is secured. You try make a business with Southeast content creators. Biakutem kambale gafa kangwa iwo nye they capable of doing. I know them very well. I know all of them very well. I know each and every one of them very well, one after the other. And don't any of them clear my video where you were questioning Araja. Only evidence about me, Jitwa on social media, no send your papa nyash. Do you understand me? So say buy a vosa. Atulu so wale, so say buy a tisa. Nyapotowa ka ina eme video nyapotowa ka ina eme video nyapotowa umunne na baba no wogo ba takaliwe onwe baba ma ege ne ba piasuo onwe ba until no umunne na abo emelu onwe ba alu agba video post kwe welukwu agba saga welukwu eme content gbala ego. They are after their pocket. They no send your papa. You doubt to even nekwu one day just boy Ezegetive na phone say alon na no nwe even chok email nwanne m onye nkapso opinion phone nante. He doesn't involve himself in all those. Iwo ya gwadebe wele ikpa amu say dan je kwe ka gị na nwanne isatolo. Nwekwu iwe eji bịa na social media bịa ka ọnụ eme. Finish.
And my that guy as Jesus Christ and Afuanya when it comes to content creating in the Southeast. And that is why he's doing very well. Onwe any content creator on a Southeast ya nwakatapụta si na anya na Ezegetive enwe go crash or problem. Nyapụta kwuo onye with evidence. All the tested and trusted. Another me ekwe na money na because we are just high friends. Tested and trusted. And that is why he doesn't host umuye event here. Another emiye event, another OT event, MC, Ezegetive and friends. Because okpolo problem ebido. Ojiri maka ya rapun no event. Na-ejele onwe olu akpọrọ. Maka na okpo oke ka okpolo okafu, oke ka si na okpolo ya na ode ka ogofu gi. Mago that kind thing. So he doesn't have an enemy. If you want to do business directly with him. When you call him, you need more people. Ask him, kedu ndị mma kpọbata? Kaba join ya will help him in this my business. Ndo una recommend for you. Use them. He's a very unique content creator. Onwere ilo. Omunwa ya agwa gị because onwere onye nọ ndụ, onwere onye wu chairman m, onwere onye wu secretary m, onwere onye ya enyenwu m suspension, onwere onye ya achụnwu m achụ na association, onwere onye ya ewefunwu m na group chat. Onwere group chat nọ n'ime. My 2 phones, my 2 line, group chat nọ na bana aba elu dị 3. NYC, ndị mụ na ba mekọ NYSC. Group chat ya adị and the group chat again, my family group chat. Finish. Where's the group chat on none? So where I talk things the way I see it. I don't send you. So that's just it. But when you still want to do business with other content creators, you are free to do business with them. Feel free to do business with us. And eventually, now the best of it all in this Southeast will MC Ezegetive. That is the best of it all. President, the content creator na Southeast. Onwere nsogbu. Onoro ni Saga, onoro ni Igwe Credo, onoro ni Igwe Gbu. No. Ọpụta na agala onwe. Onwere ilo. MC Ezegetive nwere ike ebe event na on event ya 7 hours, 6 hours, 10 hours. Yara afia ka o tiri iwe n'ọnụ. O depende ka ya na chi esekpa. Ọ nọcha amụkpa chọọchị perform chọọ n'ala onwe. They happy. And onye dị etu ahụ ya anụ nwaanyị n'oge. And ị na-anyị fụ na ọnụ nwaanyị n'oge baala okwu n'ụlọ. Ụfọdụ event ọ na-abịa ọ nara ekwe alalụ. Ọ bụ event na Southeast ọ nara alalụ. Inye hotel room ọ yara ekwe. O mechi event ọ na-abịa eje n'ọlụ bie witiri ezinụlọ ya. Olu obi olie nni. Ka iji na-anọ ka na-asị na iji wee kọọ eji mee nke eji. No. Ifi aka ọgba club, ma na akwụrụ ya ụgwọ bịa da club. Ọ nara ebi anyhow life, extravagant life, nonsensical life. Very cultured woman being and well presentable. And I'm ekwu to praise him, no ihe mfụ ka na-ekwu. Ịgba touch ifu ụzọ. So ọ bụrụ out of enviness or out of na nka. Malụ ndị wụ ndị ekwensu, malụ ndị wụ ndị ezigbuye. Ichifta na onwe okwu mbala. Let's say you want to build your publicity, your personality and your page. Ekpo ka ọ banyere ego gbawa Saga about iwe dị etu na akpa. Mana ọwụ ma legit something wute gị jikọrọ gị na nwanne gị ma gị na mmadụ mekọrọ ihe owute gị. Inye content creators adosa even onye abụba na fight against onye abụ kpọba another meeting nyeba ego ka ego inyeluba. Ha atụgharịa like camelon kwuchitewele onye ahụ. Ịdị surprise asị ihe n'iwe niile a na-akọ ezi ebuyaliachialia gullible followers. Man, enwe a lot of gullible followers. When you are following any content creator, any social media person, use your number 6. We are not perfect. Wodo guy na anyi unu ụgbọdị egwu. Unu ayara ama. Ani use unu ayara ama. Unu eje na agbawo na comment section. Wo unu na agba na comment section wukwa ego ka a na-akọrọ. So I want to thank him. On a more often. Whether any issue, I've not had anything. I started this thing about content and entertainment in the year 2008. Until now, we are still in the game. Thank you all. Onye agwalukwe,
agwakwa ya ọzọ ichefute onwe gị ụkwụ mbala ewere ikpali ya mụ iche na de kia de no kia na their money dem dey make